Unanya eba ino kita buna Temple Reverend Dr. Oscar Okechukwu Egwuonwu kita keshi Eastern Nigeria Medical Center Burozie na bia na temple ya kita watch the convoy ka ọ na-abịa anyị na-asị gị ị na-abata ị na-agwa ya ebe isi esiri anyị na-agwa ya ebe ị nọ. May his soul continue to rest in perfect peace. Amen. Odogwu nwoke a na a great man of Omabe Ancient Kingdom, the former local government chairman of Oji local government area, former governorship aspirant, former senatorial candidate, Reverend Dr. Oscar Okechukwu Egwuonwu Jenkoma Egweji. Inanya efuna yabo odogwu nwoke anatago na bie nke ikpeazụ ọ bụ na ejecha ebe a anyị agakwa uti local government area. If you are joining us, tell us where you're joining us from, tell us where you are, and make sure you share this video. Let everybody all over the world join this live broadcast. Ina batana agwa ya bi shesara na agwa ya bi no. May his gentle soul continue to rest in perfect peace. Reverend Dr. Oscar Okechukwu Egwuonwu Egweji. No temple ya ka na abịa ihe a. Ọ bụ na abịachakwa temple ya every ejewuti. Good morning. Hello. Tell us where you are joining us from. Tell us where you are. Moto. And I see a cashier and the go in a cashier or the go. Sonny. I'm okay. I can hear you.
onye na-abata ọ na-agwa ya ebe ochie soro anyị na-agwa ya ebe ọ nọ. Anyị ekele gị ndị na-agwakanụ ọha na eze maka odogwu nwoke a na-enita. Sorry, I don't understand Igbo. Okay. What do you have to say about the Reverend Dr. Egwuonwu? Well, he was a great man, a fulfilled man, and he impacted many lives. Thank you. Egwu eji ana anyị na-ekele unu. From Monrovia, Liberia. That's very good. Thank you for joining us. Reverend Dr. Oscar Egwuonwu was the former chairman of Uti local government area. From my basic in Uti local government area, Enugu State, Southeast Nigeria, West Africa. So thank you for joining us. We'll be back again. Make sure you follow our live updates. Thank you.